Hey, ndị ba bịakwa nụrụ na anụ John Monte na-akpata oyi na-awụ m. Bịanụ ka unu nụrụ ka Pastọ Jeremaya eze na-aghọrị ndị ọ na-achị ka o si wee tụba nwatakịrị nwaanyị a na-akpọ Comfort ime wee mechaa anya bụ nwatakịrị nwaanyị wee nwụọ fa wee pichie dị okwu amazi na Comfort na-enyere ya ife ka o rie ka ọ nwa ka ewepụ ya nwa oruzie nwa amakwọ m na unu bịazie unu egelu n'ọnụ Doris na Very Dark Man ebe Very Dark Man na-eme Doris interview wee na-elekọdụ ife niile fakọrọ unu ya anụju ntị nke bụ na Very Dark Man na ebe a wee na-asị Doris na ọ bụ ekwensu na afọ jọrọ ya njọ kama na ndị pastọ ọ na-arụrụ ọrụ na nke fa bụ amamife mma akpọfa ndị nke ahụ bụ ibu anyị danda onye nke a na-ekwu ọ tụwara ime ọ dụghọkwa na nke o jere krusedi na Lagos n'ụlọ ụka nwoke anya 440 anụnwa bụ Pastọ Kristi mkpi na-agbara ọha ewu na Lagos ọkpa ịtọ ya na-agba ka baskuru enweghị breki odolokwa na onye nke kwaya ya o jere ebe ahụ wee tụba ime eji 10 million naira wee pichie nya bụ okwu amazi na nya bụ nwatakịrị nwaanyị na ọ mụrụ nya bụ nwa amụ ka ewepụrụ ewepụ ka ahara aha tọtọfa ama na nwanne ụnụ ama akwọ ntụ anyị tikwanụ n'ihu akwa ka ntị ewetara ụnụ hei ụnụ asị na ụka ka ndị a na-aka ka ekwensu kava na-efe ka ọ latụ ndị ọla n'iyi kava na-arụ n'ime ụnụ ụka abụzikwa sodo na ngolo nwekwa ife dị iche na fa hei chimu ndị pastọ ụna ọgwọ mma ihu na-abụ ka fa bụ fa ji nke abụrụ alụsị welu nke abụrụ baịbụl fakekwa afa gboro bịakwanụ ka unu gelụ ka ọ ghara ịdụkọ n'ọnụ m ka o si wee pụta. So there are some things that you should not do, and when you do those things and you come out to confess, you have to confess fully, 100%. That's the Prophet, only if I way. see, sorry, God forbid, Prophet, Very Dark Man, if I see you, I would, but this is my phone that is, the screen broke. I'll fix, okay, I would fix that. What I will fix the phone, but I also, my life is in today, right? So whatever you're saying is not a lie. I will give you all our voice conversation. Yeah, whatever you can pick from it is the truth. Do you understand? I will give you every chat I had with these people. So whatever you can pick from it is the truth. And if you ask me anything, I know that my senses are not together now. I know spiritually they're trying to manipulate me, right? But it's fine. But I will try as much as possible to be open to you because I don't know what will happen to me tomorrow. At least that will help you fight the case. I will give you, including the Comfort girl, who also was pregnant for Prophet Jeremiah, and the one that Prophet was actually doing, that was hitting Prophet Jeremiah, not even this with Matthew's case. This one came like 3 weeks after. It was that one that Prophet Jeremiah even called me to try and get Prophet's information so that they can arrest him. The girl died, and they swept that case under the box. Which girl died? Comfort was pregnant for the man. I have the picture. I will look for it and send to you. The young lady so many times called Prophet that they are looking for her. They are sending men to arrest her. They are doing that. So all those things were the things Prophet was telling me, and I was sending to them. Before even this case, this baby testimony case was not my problem, was not the reason why I went to Prophet. It's a secondary case that came. So the last thing I would do to you now is to hide anything. You know why? My life in dating, they know these people, they can do anything. Your life is not only in In their mix. Can you hear me? You see, Yes. life is not only in in the case of Jeremiah. I don't know how you believe spiritual things, but I'm a very strong believer of spiritual things. Unless, Doris, just like the movies you people act in Nigeria, you think the people that brought those scripts from your Nigerian movie, that when the person start going through problem, the person will not confess. After the person confess, everything will be made whole. You think the people that wrote all those scripts for you people to be acting back then, you think they were jokers? You think it never happened? Of course, I know You people were acting Do you movies think that I you do don't not know that believe they are in. doing spirituality? Let me tell you, Doris. If you heard any information in regards to these people, your life will go more ruined times 10 than what you have today. Very calm down. Doris. Hold on, let me explain something to you. Hold on now. I came out because I have lost my brother. If I wanted to blackmail What Chris, year did you lose your this thing brother? happened. I lost my brother this year. What time? I have been traumatized since this year. February. And if I wanted to blackmail Chris since 2017. So wait. You lost your brother in February. Why didn't you do all of this in February? I did it. I sent you a message. I did it. I was calling him and nobody was hearing my voice. I did it. I exposed him. I said it wholeheartedly. I told him. That was why he arrested me for defamation. I posted our voice conversations. I did it.
I said it. I started saying this since last year. It's not new. I've been saying it. That was why I was arrested. That was why I was taken to almost sent to prison. Blackmail who? Chris, why would I blackmail him? Somebody I used to help. What am I blackmailing him for? Anyways, Doris, you let me know when we can see, then we'll see. You say everything in record. Okay. I'll put everything in record. No, I want to see you, and we'll see. I'll play all these things for you. But meanwhile, before that time, the ones that are in this phone is also enough. I'm going to send you most of the ones that is in No, this. you have to send it, you number it, so I don't get confused. If you send one, you indicate that that's the first I will one. tell you what it is. Yeah. Okay, no problem. All right. If I send one, I'll give me time. Let me put myself together. I'm having anxiety. Sometimes I just get angry and paranoid, but I'm going to get over it. Then towards when I'm calm, I will take my time. The one I send you, I will explain what that is and the time it happened, right? Then this one out. But one thing I want you to bear in mind is that me exposing it, not because I was wicked. Trust me, guy, I will do anything for Chris Okafor. That's how much I love Chris Okafor. When I'm not justifying what I did. What I did was wrong. But if I did it for money, would have had monetary agreements. There was no monetary agreement. Chris said, do this, my love, if you love me. And for me, I would say I was stupid, or maybe I was under hypnosis. I can't know. I don't know. I can't say. But whatever it is that made me do this. Hello, bro. Doris, how you doing? I'm fine. Good morning. Good. Doris, I need answers on some things, on a lot of things that goes beyond what you posted or the interview you had with Daddy Freeze. Okay. I really need to know about that boy that got missing. And you do know that whatever thing you do in respect to that case, fine, you may not go to prison, you may not be prosecuted, the case now lacks merit, it cannot be pushed again. But there's this thing about truth. Until everything comes out, you can never be truly free. Yeah. Whether you like it or not, this is not the position you thought you would be in life. You thought you would have been better. Whether you like it or not, you exposing these people and some people supporting you in the comment section and all, you have really, really put yourself in a light that a human being would never want to be in. But you have to really, really, really come clean. If I was going to judge you, I would call you the most evil person I've ever, ever heard about in my life. If I was going to judge you, but we are all human beings at the end of the day. But you'll be carrying a curse. You'll be carrying a very serious curse. VDM, you know why you're Oko Torigba, una anugokwa ozi vele dakman zijelu, Pastor Chris Ukwunnu. Pastor Beto ya na-agba filililili ka bas kwuru na-enweghị breki. Pastor enweghị kontrolu. Pastor Beto ya na-kontrolu. Pastor ya bụ ojide ụmụ nwaanyị niile nọ n'ụlọ ụka ya o werefa wee na-agba missionary journey. Pastor na-atụrụ ndị memba chọọchị ya ụtụ amụ bụ na anugokwa ozi vele dakman zijelu ya na ọ na-agwa Pastor Chris na o nyere ebido tata anụnwa wee ruo on Tuesday ka ọ hapụ Doris ọnụ ikpu n'ime ụlọ nga na ya bụ very dark man na-akọwa na ọ kpọrọ Doris na fonu na-agbanyekwa na very dark man na-ekwukwa na Doris bụkwa ekwensu na Doris bụkwa onye ọjọọ na ọ bụrụkwa ezigbo mmadụ kama na Doris ka gasị ndị pastọ anụnwa ọ na-adọba vava ka jenereta pas my neighbor n'ihu akwụkwọ na ọkafa mma na ndị pastọ unu foro bụ Daddy G unu na harụlụ a na fe echike na njọ nke fa karịrị na fa ji amụma fa ji mmiri onwekwo nke fa anọghọ na ya unu makwa na o nwere nwa atọje n'ụlọ ụka na-akọwakwa na ife 419 na fa sokwa eme ya na fa bụkwa azamanụ na fa na-ewepụtakwara ndị yahoo ego were pasentaji nke fa dịka Doris Ọnịkpu tikwa wee kwu o wee bụ na very dark man na-akọwa na onye nke bụ Doris Ọnịkpu na o sendigolu ya bụ very dark man ife niile information niile ife very dark man na-akọwa bụ
na ife a Doris na-akọ n'ihu akwụkwọ na ya bụ ife bụ eziokwu na o mere eme na nke Doris kọrịarị karịrị akarị na o nwere ndị Doris akọbedịrị akọ ya na amabedo ụkwa ama bifo pastọ anyị eze na-aghọrị ndị ọ na-achị ọkpa ịtọ ya ekweghị ya kọntrolu bifo were ndị uwe ojii wee jee kpụrụ Doris na-enweri nke Doris kasị nyeru n'ite na ahọtubedị nke ahụ ahọtu oke rie na ya bụ nke a na-akọrọ ụnụ na Doris eze ndigokwara ya very dark man wee na-akọwa na onwegodo ife merie ma ezuru fon ya ma ife merie na pastọ Chris na ndị otu ya marụ na o werugo ife ahụ wee sendị ya na fon ruru 20 so na enwezi ka ekpuchi afọ ime aka na ọ bụrụ na ya wee wepụtaghị ya taa na onye ọzọ nwere ike iwepụta echi niile. Ndị mmadụ wee nọrọ na kọmentị wee na-asị na sinsi Doris ọ n'ikpu ji wee na-adọ eze na-aghọrị ndị ọ na-achụ na sinsi ọ na-adọ ya ka jenereta pati ma nebo n'ihu akwụkwọ na-asị na ọ na-ala nwaanyị na ome nkenwa na pastọ Chris ejighị ndị uwe ojii gburu ya ozugbo Doris kwuru wee sio na ndị DSS ji ebunye enu ọta pastọ Chris na-enwere ife ahụ afụ ebe ahụ na afụghị oke ite na-enwere ike ịfụ akpati ozu ma ofu mmadụ ma ofu mmụọ ma ofu oke ite amakwa m ife ahụ afụ ebe ahụ na-abụghị m ife anya ya abụ ọfụ ọtịkwa n'ụka ka pastọ si wee mode ife a ọ dị ka ya bụ pastọ Chris na oju ka agọ mmụọ nke kachadụ nke bụ na pastọ ụnụ na-afụ ifele ada okwu ya n'ihu pastọ Chris enweghị ifele ebe ahụ ụnụ fụrụ ya onwedị ofu mkpụrụ ifele ọ ka nọkwa n'ụlọ ụka ya na-akụgheri na-ekwugheri pastọ ji polisi eje agha mana ị na-anọ na chọọchị na-agwa ndị memba na Chineke ya nụrụfe ọgụ na Chineke ya gbalụfe ọgụ fagoro mmiri nsọ goro horivoyo onwe onye nwe kesi ọbịa kpesalụgo bụ pastọ ikperie ekpere ya agwazi ya jee na nke ndị uwe ojii ka o wee kpụrụ onye nye na ya nwere okwu esi ya na Chineke ya nụrụ ya ọgụ na Chineke ya ejeri ya agha na Samu ya ejeri ya agha o ruzie tọnụ nke go bụ pastọ gụa n'afọ na ife n'afọ na nzuzo kama ị ya akpọzi Chineke ka ọ bịa na ọrụ gị ọgụ na ife na ọrụ gị ọgụ na mmụọ ikwuo n'okwu gwa Chineke si ya na ife a Doris na-ekwu na imehie ya na ọ bụrụ na imerie na fabuso gị agha ọ bụkwa na imehie na Doris ya ọlahụ ụra ya kpuo isi ma ọ bụ ọ pụọ ofu ife mee ya ka Doris werekwa ọnụ ya sịkwa na pastọ n'obodo ya ebubo imenwuho nke ahụ ka Doris sakwa na asịsa ma ka Doris ka ofu ife mebie ka o kwuo okwu o kwezighị eme mana ị na-anọ n'ụlọ ụka na-asị ya Holy Ghost onye na-eme anyị ife ọjọọ nya nwa ọkụ gbaba ya na ọya eme nke nwa orute ọnụ wee jee kpụta ndị uwe ojii na-aṅụ mkpụrụ mmiri na-aṅụ igbo oge ọbụla aba nọ na checking point fa na-afụnye ya nwụrụ elu ndị ejenuhu ụka sinsi ife ji wee baa ọrụ uwe ojii ndị amaghọ Baịbụl ndị amaghọ na Chineke nọ n'ụwa ka ọ nọ fenwa ka ijezije kpọta ka ọ nụ alụgo bụ pastọ Kristi ọgụ ife ọ na-ịma ife ị na-eme na eze na-aghọrị ndị ọ na-achị ka ebu na pastọ ọbụla ma ife ọ na-eme mmadụ na-ebu ya ebubo na-ekwugide ya ife pastọ ahụ ya eme bụ ọ nọrụ n'elu ọta ya o nwere isi ahụ ị na-efe kpọọ ya nọ na-abụ dibịa onye mee dibịa ife ọ nọrọ n'ihu ukwu agwụ ya tụọ onye ahụ na-arụsị onye mee eze nwaanyị o jee na mmiri chụọrọ ya aja emezie ego bụ pastọ buru Baịbụl na ọ n'elu ọta kwubie okwu si Chineke na ime anụọgụ ka m na-efe ime anụọgụ kpọrọ n'ime mmụọ na eziokwu na m enyighị ife n'ọta na m ehe eme nke a na m aha ala nwaanyị na m aha atụrụ ndị chọọchị memba m otu amụ na m aha eme ojoro na ahụ m azamanụ na mụ ịma ife niile a Doris na-atị imerụnụ na ikweghị ya nkwa na ya anụ ya na ọ bụrụ na ibeghị ife niile a na Chineke nna bi n'eluigwe ya jee rụghị ọgụ ya chụba Doris na ife chụba ya na mmụọ busi ya agha ekwe ife ịbụ niile efe Chineke ịkpọọ Chukwu ntụ isi wee kwue ka o ya esi dị Chineke ya ejerụghị ọgụ ọkwe na agụ Baịbụl ọkwe isi na nwe ife mere agha gụọ San George na San David jere agha oruzie nke ije kpọwa ndị polisi ife ọ na-eze na-aghọrị ndị ọ na-achị ka ịbụ ịnọ ọnụ na oke ị na-epirichi adọdọdọ ndị na-akwazi n'iko unu emezi na njọ ị na-epirichi ya na ọba alụ si emezina ayaghị amadị na gụbụ pastọ na-ịgbagori one for the load bifo ebe ka ụka ị na-eche ka ụka bie ka ije gbaa agba mishonarị jọni ka ị wee mechie ụka unu afụrụ ụfọdụ ndị pastọ ụna fa na-alụ otu ugboro ite ụfọdụ n'ime fa abalị agba aka ndị pastọ onwekwa ndị chụrụ nwaanyị n'ụwa ka ndị unu furu bụ ndị isi ndị nchụaja ndị kpọrọ onwe fa ọbọkwa ndị Chineke kpọrọ onwe ndị Chineke kpọrọ ma ifefa na-eme mana fadu 10 ofu onye n'ime fa ka Chukwu kpọrọ mmadụ 9 ife dị n'ukwu na-ejelufe ozi ifefa bụbụ ọlakịrịpụtụ ọlatụ ndị ọla n'iyi ekwokerekwala nwaanyị ifefa na-ala adọkwa ịka akọ ifefa bụ ọgba nje na ọgba nwa fa na-ala ma nne fa na-ala ma nwa fa ya nya
faya anarughị nwunye na-eburu nwoke na-abịa ụka faya anarughị ọyị nwaanyị ife dị na traụza ahụ kwa ekwefa zuo ike ebe a ka ekwensu jifa wee kwarụ ngwa ọrụ na ka o si wee dịkịta anụnwa na pastọ Kristi bụ eze na-aghọrị ndị ọ na-achị ukwu nnu amanna obu sakarin n'ukwu ka ọlọdụ ka o bu n'ukwu nye ama nke o bu ekweghị onye bụ pastọ wee na-akọntrolu onwe ya pastọ hapụ onwe ya ife dị na ukwu ya traụza ya na-akọntrolu ya ofe onye na-amaka ọfọpụta nke kachadụ nke bụ na o ji odokpu nnebe enyi eme ya na pastọ Jeremaya tụbara nwaanyị ime so ọ bụzi na nwaanyị ya etụbara ime ebuo ya ibunarịa nwunye pastọ Kristi ịla Ifeọma ịmahụ na Ifeọma o je laa Johnson nyaahụ wee pụta ịla ụta ịla ya na eyighị okpu nnebe enyi ịfọpụta ijela Doris ịmahụ na Doris o jela ofu onye uwe ojii nyaahụ ịfịọpụta ijela Ngozi ịmahụ na Ngozi ọ lara ofu onye kọndọktọ nyaahụ ịfịọpụta ọ na bụ na o nwere ife unu na-enya ewere n'ahụ ụmụ nwaanyị ahụ na unu ejighị okpu nnebe enyi wee mee onwe ife ọzọ unu na-ewere n'ahụ fa unu na-ewere akara akafa ka ọsọ n'ụtọ ka ọ na-atọ unu ji alakasị etu a na-ala ụmụ nwaanyị wite ata ejighị okpu nnebe enyi ese nne bụ pastọ ukwu ya na-akọntrolu pastọ amaghị ife ọ na-eme n'ụlọ ụka pastọ hapụrụ amụ ya ọ na-agba ka paskuru enweghị breki ebe ọbụla ọ pụta ọsọwi gbafukwa ebe ọbụla ọ pụta ọsọwi ịsọtagwanụ nke chepụtara gị ọkpa ezinu gụ na Doris unu na-abụ n'ụbịa Doris jọrọ njọ ọnụ ikpu gụ ajọkwuru njọ pastọ Juka agụ mmụọ alụsị na-eje ụka alụsị na-ebu baịbụl nekwa na ụka kawa gbawanụ Jizọs na ọya abịa ọ ya azụ unu nketa nke echi unu were baịbụl na-akpọ ya ebe a unu ekpuru mmụọ n'isi na-akpụ ya saịdị a ndị DSS ndị ala kama a ga-eje kpughe ime ụlọ ụka ka a mara ife dị ebe a Doris kwuru di ya n'elu ọta agbapụfa je kpụrụ gụbụ pastọ faịn ịgwa ndị uwe ojii na fabia kpughe ụlọ ụka na enwe ife afụrụ ebe ahụ Doris akwụọ ma ụgwọ taịsị egbughesị ma ụgwọ simenti ma ụgwọ ọrụ onwe ife dị na ya na si jide ka pastọ si eme onye ma ife ọ na-eme ịpụta kwuo okwu kwubie okwu dade Doris kwuru ife a ka ị ga-agwa ndị memba chọọchị eje kpọọ ndị uwe ojii asaịnụ akwụkwọ egbughebe a na ebe ahụ ime ya ịgbapụ ije kpọba ndị uwe ojii na-aṅụ mkpụrụ mmiri na igbo ka fa bịa gbarụ gị ọgụ onye na-efe Chukwu so ndị ọba gbasiziri gị ọgụ onwezi ife ọgụ bịazikwanụla anyị nwe aka ya akpọ ka anyị jee kpọọ ndị uwe ojii ndị alụlụ anaghị eji ndị Chineke kpọrọ ọkụ ụnụ na-aka ụka ụnụ kagburu onwe ụnụ ghọrịba na onwe ụnụ si na memba chọọchị ụnụ ka ụnụ na-aghọrị eze na-aghọrị ndị ọ na-achị